Kedu ndị nne na nna ma ọ dị na nwunye nwere ike isi wee merie ya bụ maka mgbe ụfọdụ ọ na-ebute esemokwu n'eziokwu. Ọ bụrụ igele ntị ọfụma oge na-ekwu ya bụ okwu emem ka nke nwaanyị malụ mgbe tupu ọ mụtaba nwa so die ka ọma die na bụ priority n'ife ọbụla mana mgbe a mụtabalụ nwa iwu jikwazi ya n'oge akpachapụrụ nwa anya ndị o nwere ife dị na nwaanyị jikọrọ nwaanyị na nwa na jikọrọ nna na nwa, that maternal instinct, that maternal connection jikọrọ fanabọ so iluzio na-eme oge ụfọdụ nwaanyị na-eghalizi adịfe anya concentrate zie n'ụmụaka bulukwa n'obi na ya na-eme ife dị mma ọ na-create gap ahụ attention ahụ na-enye di ya adịzi ya so ka nna agwa fatata na amụtaba nwa some amount of attention ọ na-enye di gị ga na-apụ mana ọha maka ọ dị ka uche fa di ya na ife dị etu a na-emekwa ka fa wee nwee ike na-enwe oge maka onwe fa oge ụfọdụ nwere nke ma ekwuru dị oge fa ma gwafa nwoke kpọrọ nwunye pụọ nyarapụ ụmụaka ya kpọrọ ya take your wife out si di gị ka unu pụọ sọsọ unu ọ na-amagbu onwe ọ ga-enye aka ya bụ gap anwa na-abata maka ifi na-amụta ụmụaka a na-ekpochikwa ya bụ onunu ka ọ wee yala imebi ife. Jisie n'ike mgbe a na-enye nwa ara hapụzie nwoke adịka onye ajụrụ ajụ mgbe ụfọdụ nwoke azọwakwa osi na ya nọkwa n'ihu o mere gị na-ebute aga m asọwa ịhụnanya ọ pụtara ịhụ nwoke n'anya ọ hụnanya ma nwata ịhụ kata nwoke hụwazie bụrụzie ịhụnanya niile nyefe nwa kụtụrụ aga m asọ ọkpa Chineke jiri kee ya ọ nature so aga m asọ ọkpa Chineke jiri kee maka o butere gị na dị okwu mgbe o bute m o butere gị n'okwu mba maka ihe na-enye nsogbu mgbe ụfọdụ hapụ ihe ma ihe a ga-enye nwoke enwere na-enye ụmụaka ọ dịka ga-asị na nwoke nwere ihe ọjọọ mere ọ nature ya nwere omeoge ụmụ nwoke ghọta kwesịrị ịghọta na mmefezie nye ụka ọ dịka ga-achị n'ọzọ mgbe a chọkwara nwa ọzọ ka a na-erota na nwoke mba aghọta m ife fada ebe fada na-eje mana nwere ife a na-achọ n'ike ite na-abụrụ azụ ọ mere ịbụrụ nwoke ịbụ nwaanyị nwere ife a na-achọ n'ike ite na-abụrụ azụ ọ mụrụ anyị ozuzu oke mụrụ ya ozuzu ọbụ kedụ ibe ọzọ ị na-achọzi nwaanyị na ọrụ nwaanyị ka ọ bụ ọlọvụwa nwaanyị ọlọvụ gị so rapụ ebe a fada na-eje na fada nụrụ nwaanyị mana adazi nnukwu nke ọbụla n'oge inwe mbọzọ ọbụla enye ya ilie n'ijegome ego nụrụ bụrụbu weta n'oge inwe ebe niile o keela ọvụ a na-enye ụmụ bụ gịnwa bụ ụmụ ivughị so ovu mmiri nọ n'ite asụ ọ na-ese okwu ebe na-esezi ebe ọrụ for better for worse isezi emezie isieli iwe onugbu enye ya adazi nnukwu iwere ọ mege nga ọbụla so I'm very grateful to the man of God who mentioned ya wrote the title of the sermon today. In every family the gap is there, the gap are not there, so but today I believe the gap has been bridged from the man of God. Ndewo, yes. In every relationship I get one ndidi in anything at all. So you got to be very patient with the wife. May I come that young first before one. By the time you know I'll go first before the one, then you will get my just for you to come back together, So at all. I won't have any near some more. Yeah. Yes. Only here they hear. What put your on is Yokuman only hear you to there? Macarambahu. One awful need you full attention because of Belemwa. Mana, all the two. But one so good there. And I should was to you. So I should work it. I don't want to blend it. As the two my car. Not how we can need it. Yes, you don't enjoy. I don't make a hand when I hear called because as the Hamma, the man ever call my car and echo. We have one. Yeah, well,
ife nwoke ọbụla na-agabiga ibia na-agabiga mana ife dị na alụmdi na nwunye ma ọ bụrụ na m ghọtara ya otu o si wee kwuo onye bụ na ọ bụrụ sọsọ nwa bụ ife dị n'ịnụ dị na nwunye ife ndị ọzọ sogasị ya mbụ ịfụ onwe unu n'anya karịsịarị ka unu fụrụ onwe unu mgbe unu bidoro ịnụ ka ịbụa ịkwadogidosi onwe unu ike mgbe unu nọ na mkpa mana mma mana njọ unu nọgidesie ike tụkwasị Chineke obi n'ime alụmdi na nwunye nwa bụ ulu na-apụta na alụmdi na nwunye aka Chineke dịkwa n'ime ya mana dịka i kwuru ịhụnanya nke mbụ ị kpọrọ bụ ịhụnanya ọ dịzị ka na-asị na ịhụnanya ha na-abịa ka enye ụzọ ịtọ onye nwa Igbo hapụziere nwoke ofu agha ma ewere maka ife dị bụ ofu onye wee sị na ọnya dị bụ onye ọzọ n'ime nke m ọkara omeme etu ahụ anyị ka na-achịkọta ya ọnụ na-ahazi onwe anyị ka na-afụ onwe anyị n'anya ma tinyekwa ụmụazị maka na ụmụazị bụ ụmụazị mgbe ọbụla ba chọrọ ka na-enebe anya anyị na-enekwa mmanya anyị kara otufu n'ebe ahụ ka ezinụlọ malitere. A sịkwa m na ọ bụkwa eziokwu n'ihi na oge mụ na ya nọ o nwere ihe na-edistract anyị na-eledo onwe anyị anya na-eji ọrụ na-abata ụmụaka abata ọ na-ebelata mgbe ụfọdụ ọwụ na ọ ga-awụ na ị ga-amakwa ihe ị ga-emere di gị mana ebe ụmụaka nọrọ ya ị ga-emekwere ụmụaka ihe ị ga-emere ụmụaka mekwere di gị nke ị ga-emere di gị ị gaghị ekwo na ịmụrụ nwa ị hapụ di gị si ya ngwa ọ ga-achọrọ nri na kichin ị ga-asịkwa ime inye nwa gị ara idobe nwa ị gawakwa gaa mere di gị ihe so nwa agaghị eme ka ịhụnanya m nwere n'ebe di m nọ danata ọ ga-adịkwa ka ọ dị ajụjụ nke a ga-egosi bịa mba ọ fụrụ nwoke n'anya karịa wee mụta nwa ọfụ o wee fụkwa nwa ọfụ n'anya ife ọ na-agbalị ya ọsọ ọbụla nwere ike mee ife ọzọ o wee na-agbakọ ikarị mana ọ bụrụ na ọ fụrụ ya n'anya ọ fụghị n'anya fụ nwa amụrụ ọfụ n'anya mgbe ụfọdụ a gara na-emekwa ife ọzọ na nwoke chite ọnwụ si na agụụ mana mgbe ụfọdụ ihe niile echekwasị nwata a na-eri nri mgbe nwa ji rie tupu erute na nwoke ama kedu ihe na-ebute di na-ebu ụmụ nwaanyị echefuo n'ọkwa anyị na ha bidoro ọ na-ebu isi n'ebe ụmụaka nọ ọfa na-eneta ụmụaka fa anya na-azụ ifini ma di ma anị nne ya bụkwa anya n'anya otu a o si afụ nwe n'anya because na na-esi na ebe si n'afọ 3 months a month o ji banye n'afọ ka o ji bụrụ nne o wee buru ya 9 months wee mụpụta ya pịchabịa nwoke nwekwa ike pụta nwụrụ ya gbapụkwa nwaanyị na nwa ya eruru onyụa nsị ya na eruru nwa amịrị ya na eruru everything ya niile so ya nwa apụtazie o guru ụtọ ọ na-anwụala nne ọ nkatala nne ọ na-ekiri nne from there ka nwa si abụkwa nne n'anya karịa ọ ga na-agbada maka na ọ bụrụ ndị oyibo asị gị na anyị divide go the attention ịghọtakwo ụmụaka ha kpọrọ nụnụ almost 70% nwoke a na-aghọ onwe ya aghọ ana matakwa na nwoke gbara onwe ya nwoke nwa ikorobịa dịka nwoke ka na-eto eto ga na-agba mbọ ọ na-enweghị efe ịdị na-anọ mgbe ọbụla nwaanyị bụ ụmụ ya ka o jikọtagodoro aka were eche nụnụ ịghọtago so ya bụ na ịhụnanya ahụ gara agakwata ụmụaka mana e nweriri ofu ahụ o ji aka o jiri ebe di ya nọ ọ meghị ụmụ ya nụnụ nke bụ eziokwu ka m gwara gị ịma na a na-akpọrọ n'okwu niile afọ nana ọ bụrụ okwu niile ka a na-agba afa na-emedalụ actually ife na-ewetasị ụmụ ife niile na ịma mbilem bụ ụmụ nwaanyị ụfọdụ awọtasịrị maka onye wọta anụ ama mmiri otu ọ magoro na die na onwere onye ọzọ nwe karịa anya ya bụ nne ya bụrụ nwanne ya nwoke bụlie everything otu ọ ka ọ dịkwu na ebe nwaanyị nọ na ya nwunye ya bụrụ na ọsọ na ọ bụ na nwunye ọ bụkwuzi nne bụrụ nwanne ya nwaanyị
mana ụfọdụ na-aghọtara ya na-abụ apụta na-ewere ịfụnanya niile tinye n'ebe ụmụaka nọ olozozia na ụmụaka ga-abụkwa echi niile fa apụkwa nwekwalụ their own family mana ife dị n'ụwa bụ na ị ga na-agbazili ụmụaka ịghọtago otu a isi agbazili ka ba ga-ewelekwa ya wee grow ekwerọkwa m otu ahụ because akwụkwọ nsọ si na ihe ya Nwachukwu nna tikọtara ọnụ ka mmadụ hapụ ikewa ya ịghọta so ekwerọ m na mma sị no individual difference left for me that kind of thing is not happening. My children cannot come between me and my husband. Ụmụaka m ama m bịa n'ata n'etiti mụ na di m. Yes. Yeah, my 15 years keta na be di m onweboro. Ifedo na yes. Ọ na-eme yes. That's why I'm just saying no individual difference. Okwu asị bụ ya mgbe nwaanyị ghere eghe bụ mgbe ọ mụrụ nwa 3 months after ọ mụchara nwa ịhụ na nwaanyị ma mma karịa ihe ọ mụrụ. Ya na nwaanyị nwa atụ uche ma atụ anya. Ịma na enwe nwa ọfụ n'ụlọ ọ na-adịwa ebute aṅụrị nnukwute aṅụrị atansị ọ na-adịwa eme anyị bụ ụmụ nwaanyị anyị eme ka ya enwetụrụ obere ịhụnanya aha anyị nwere ebe di anyị nọ ọ dịka asị na ọ gara ebe ụmụ nwaanyị nọ mana emekwa a ga-echigharịkwa mmanụ ọ n'isi ka a na-ebido wee na-aga mbanụ isi bụ isi ụmụazị ekwesị na a ga-afụ ha n'anya mana ọ bụghọzi iburu ịfụnanya niile ị nwere ebe di gị nọ tinye ebe ụmụazị nọ ọ na-ebute ezigbo esemokwu na-ebutekwa nke bụ na mgbe ụfọdụ ndị na-aghọtaghị onwe ha esi ebe a dọkalụ nghọtafie mba na ọ dịrị otu a ịfụnanya na-adị tantam ịghọta ife mmiri mana ịma nwatakịrị a mụrụ ọfụ a ga-enye ya anya ụmụaka a ga-etinyelu anya mana it does not remove or reduce the love for your husband. Nwaanyị ọbụla mere otu ma anọ maka ụmụ nwoke ya emesịa ụmụaka ya apụsịa gị na di gị anọdụkwa mba ahụ otu anya nwaanyị ma nwoke ma nwaanyị o ji echikwa n'aka Chineke o ji adị anya mba nwaanyị na-adịghị nwa o nwere ibi ya la amụ adịghị ka ọ mara o ji adị obi njọ Chineke lejekwa na-eme ya akwụkwọ ikpere Chukwu ya enyekwe gị otu ahụ o nyere ibe gị gaa zụọ ọhụ n'obi ọma n'udo na onweghị nchefu ihe ọbụla hụrụ m na onweghị nchefu agaghị echefu ya.